Hello everyone, how are we all doing? I'm here today with Jide Ekene, and today we want to tell you that there are some things you don't Igbonize in Igbo language. Give them their Igbo words. Okay, just a very few of them. But before I start, please like, share and subscribe to my channel, Real Igbo Girl. Aha bụ Chioma Ibeleche. Gịnị bụ aha gị? Aha Jide. Gbakwara onwe gị aka. Ndewo. Ugbu a ka mụ na Jide gwara unu na enwere ọtụtụ okwu a na-anaghị akpọ n'asụsụ Igbo. Chere anyị ga-agwa unu ọtụtụ okwu anyị na-akpọpụta n'awụhụ asụsụ Igbo. I'm a bido with pot. Pot. Gịnị bụ pot n'asụsụ Igbo? Jide, gịnị bụ pot n'asụsụ Igbo? Pot. Pot. Mba, ọ bụ pot, ọ bụ ite. Ite. Gwa ha na ọ bụ ite. Aha ite. Kọrọ m Jide aka. Ọzọ bụ gịnị bụ kitchen Jide? Kitchen. Mba, ọ bụghị kitchen, ọ bụ usekwu. Usekwu. Kọrọ m Jide aka. Ọzọ abụrụ book. Gịnị bụ book n'asụsụ Igbo? Jide, gịnị bụ book n'asụsụ Igbo? Book. Mba, ọ bụ book, ọ bụ akwụkwọ. Si ya. Akwụkwọ. Gwa ndị mmadụ na ọ akwụkwọ. Akwụkwọ. Kọrọ m Jide aka. Akwụkwọ na-atọ ụtọ, ọ na-arahụ na mmụta. Onye were nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ma ọ bụrụ na nne gị na nna gị wee ego. Ma ọ bụrụ ma nne gị na nna gị wee ego. Ọzọ bụrụ chair. Gịnị bụ chair n'asụsụ Igbo? Chair. Enweghị ihe dịka chair, ọ oche. Oche. Chair bụ oche. Chair. Chair. Yes, chair bụ oche. Ọzọ bụrụ cup. Cup a na-eji aṅụ mmiri. Gịnị ka na-akpọ ya n'asụsụ Igbo? Jide, gịnị bụ cup? Mba, ọ bụ cup. Ọ bụ iko. Iko. Kwara m Jide aka. Nke ikpeazụ abụrụzie cap. Nke a bụ cap n'asụsụ Bekee. Gịnị bụ cap n'asụsụ Igbo? Cap. Mba, ọ bụghị cap, ọ okpu. Okpu. Kwara gị aka. Jide na-amụta asụsụ Igbo. Ọ bụrụ na Jide na-amụta asụsụ Igbo, gị nwa ga-amụtakwa asụsụ Igbo. Ka ọ dị otu arụ mbọzị anyị ga-ahụkọrịta.